chịkọta ọzọ Igbo ndụ ọmadịka anyị na-asị gị nnọọ ụmụ nwaanyị St. Mary's unu ga-achịkọta ka anyị nye prizes. The President General. Oh yes. Chukwu emeka idako. Inyezie ijeke na igwe. Aha. Prize ya suyo. Ona moche ma. Ngani ankie ya kota kiyetu. Aha. Idak. Ya na ku enkonzo. Thank you very much. Karonya ile kede kasi mochile. Ni tiye ifena. Ole pata ife kalele ife. Iwe tie kwa so. Ro we me kwa fuma. Ifa, ba ku kwa gosli. No ru ku mani tie li kwa ta fuma. Onye nke to. Besi ki pelo punka. We kwa kampo. $50,000. How much you ready? You were not one. Yes. And Carlos over there. Chukwu emeka idako. Kekalagan, and toss of Galagan. Sunday Kedum. Oh yes. Your Majesty is singing now. Yes. Sunday Kedum on here. Sunday Kedum on here. MSC Ijekwon Ijena office PG Jewelon Keke Onye Nkambo bụ Mr. Chukwujekwu Nwobi Ọmụmasụ Chukwujekwu Nwobi Ọmụmasụ ka ịkụọ na ya ka na ọdịrị isi ka ịkụọ na ya ka aha
na certificate your first prize. Oh no, envelope. So that 1 year worker. Okay, 1 year worker. Will be. Okay. You know, go on in the front Bagam Opuna. Okay. It's years ago. It's years ago. And I actually never be a book. Okay, not either. Okay, no. Yeah, talent of
ekele ka a na-enye wee na-ayọkwe n'arọ na-abịa nụ ka nke ọ ga-emere anyị n'arọ na-abịa karịa nke anụnwa mere anyị n'arọ anụnwa na wee na-asị ka awa ji a n'afọ nke nna na nke nwa na nke mmụọ nsọ Obi Ebubedika
Daniel Iguarena. I cheers and have a cola. No, look at that book on your password. Aha, that's an basic color. Village community. Because I wasn't the worst, I can't do my brother. Na
Janda, Rama no,
Congress.
ka nna jụọ na-agwọzikwa ka ndị ụka mmụọ nsọ ebugharị na ọ bata obi ya